bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ọtụtụ ndị mmadụ chere na Chineke adịghị ha mkpa. Nke a bụ ihe mwute nye m, n'ihi na Chineke dị egwu. Ọ dị nnọọ ezigbo mma, ịtụnanya, dị egwu. Amaghị m ihe ga-eme ka mmadụ ọbụla ghara ịchọ ka ya na Chineke adị mma mekọrịta ihe. Chineke, anyị na-ekele gị maka okwu gị n'abalị a, ma anyị ga-anụ ya, nabata ya, hụ ya n'anya, ma mezuo ya site n'inye aka gị. N'aha Jizọs, n'abalị a aga m ekwu banyere mpako na obi umeala. Ugbu a, Andrew Murray dere akwụkwọ nke a na-akpọ obi umeala, ma ọ masịrị m, ọ bụ obere akwụkwọ, ma ọ dị nnọọ ezigbo ike. Ọ dịbeghị nke m dere m otu, n'ihi na ọ na-ara ahụ ire ha. Ya mere, ana m ekwu ka ị zụrụ nke ya. Achọrọ m ka akwụkwọ m gaa ahịa, ma enwere m ihe nkụzi banyere mpako na obi umeala, mana o meghị nke ọma. M zoo ya n'okpuru isiokwu ọzọ, mana nke ahụ gatụrụ ahịa. Mana o siri ike orure ndị mmadụ anaghị aghọta otu mpako si jọọ njọ na otu obi umeala siri dị ike. Ma aga m ekwu ya ọzọ, ma anyị anaghị achọpụtacha otu o si dị njọ mmụọ mpako dị na otu obi umeala si dị ike. Ugbu a, ihe a bụ ụfọdụ ihe ndị o kwuru. Mpako, n'ezie, o nweghị ihe karịrị njọ karịa mpako. Ọ dị anyị n'ime, ọ dị n'ime anyị, ma o zoro ezo ma isi n'ezi lewe ya. Lee, ndị mmadụ nwere nsogbu nke mpako. Ihe ikpeazụ nke ha ga-eme bụ ilegide ma kwere na ha nwere nsogbu nke mpako. Nke ahụ bụ ihe mere o ji si ike ire ihe ọbụla nke bụ mpako n'elu ya, n'ihi na ndị chọrọ ya agaghị achọ ka onye ọbụla hụ ha mgbe ha na-ewere ya, ka mmadụ ghara iche na ha chọrọ ya. Mpako bụ ihe na-ebute enweghị ịhụnanya. Otu mmadụ ji eche ihe ndị ọzọ chọrọ na ihe ha na-eche na-adịghị ike ha. Ọ bụ ya na-ebute ihe ọjọọ niile na okwu amamikpe niile, mpụta ihe nke obi ọkụ niile, mmetụ niile na mgbakasị ahụ. Echiche obi ọjọọ niile na agbagharaghị mmehie niile na-esite na mmụọ nke mpako. Ugbu a, tupu m amalite ịgwa gị banyere obi umeala, achọrọ m ime ka o doo gị anya na obi umeala abụghị adịghị ike, amaghị ihe, ngagharị, ịma ụdị ịdị ka obi umeala na-egosi ya n'ihu gị mgbe niile. Eze, echere m, ka a na-ewe Chineke iwe. Ebe inwe obi umeala bụ n'ime obi gị na n'uche gị. Ọ bụrụ na ị nwere obi dị umeala na uche dị umeala, ọ ga-apụtachi ihe n'ụzọ nke Chineke ziri ezi. Onye dị obi umeala anaghị eche maka onwe ya karịa ka o kwesịrị iche, mana ha na-eche ndị ọzọ karịa ka ha na-eche onwe ha. Ha anaghị ebucha ihe banyere onwe ha n'obi. Ha ma onye ha bụ n'ime Kraịst, ma n'ime ya ha nwere nkwuwa okwu na-enweghị ụjọ. Chineke akpọọla anyị inwe nkwuwa okwu na inwekwa obi ike, ma nke abụghị na anyị ga-abụ ndị ike na-emegbugharị ndị mmadụ ma na-emejọ ndị ọzọ. Ya mere, site n'obi umeala, anyị ga-enwe nkwuwa okwu n'ime Kraịst. Ma achọrọ m iwere otu nkeji gwa gị okwu banyere inwe nkwuwa okwu, mana karịchaa inwe nkwuwa okwu n'ime ekpere. O nweghị ihe anyị bụ n'onwe anyị, ma anyị bụ ihe niile n'ime Kraịst. O nweghị ihe m ga-emenwu ma ewezụga ya, ma aga m emenwu ihe ọbụla nke ọ chọrọ ka m mee site na ya. Ị na-anụ ihe m na-ekwu? Agaghị m emenwu ma ewezụga ya, ma aga m eme ihe ọbụla nke m kwesịrị ime site na ya. Nwere m ike ịgwa gị na ị siri ike karịa ka ị chere na ị siri. Nweta okwu nke bụ enweghị m ike n'okwu ndị nke ị na-agaghị na-eji eme okwu. Agagharịzila na-ekwu na o siri ike, agaghị m emeli ya. Ị nwere ike ime ihe ọbụla nke ị kwesịrị ime na ndụ a.
ọ bụrụ na ị dabere na Kraịst ma tụkwasị ya obi, inyere gị aka. Amen. Ị nwere ike ịnọ n'ọnọdụ nke jọgburu onwe ya na njọ ma werekwa ihu ọchị nọrọ na ya. Ị nwekwara ike ịnọ ebe ahụ bụrụkwa ngọzi nye ndị ọzọ ma nọrọ na-emejọ onwe gị. Eche m na aga m ekwu nke ahụ ọzọ, n'ihi na mgbe ụfọdụ anyị na-eche na ọ bụrụ na anyị nọrọ n'ọnọdụ siri ike, ụwa niile kwesịrị ịkwụsị ruo mgbe anyị gboro mkpa anyị. Ma nke ahụ abụghị eziokwu. Ọ bụrụgodị na ị nọ na mwute, Chineke nwere ike iji gị kwara ngwa ọrụ inyere onye ọzọ aka ma ọ bụrụ na ikwe ya. Ma nke a bụ ụzọ kacha mfe iji enweta ọgwụgwọ nke gị. Mgbe ihe na-ewute gị, ị nwere ike ịnọ n'ọnọdụ siri ike nke ukwuu, ma ị nwere ike ịnọ ebe ahụ na igosi ọchị n'ihu gị na omume dị mma. Ma dịka ị na-echere nnwere onwe gị, ị nwere ike ma bụrụkwa ngọzi nye ndị ọzọ. Mmadụ kwuo amen. Ndị Efesọs 4:12, onye ozi Pọl si, n'ihi okwukwe nke anyị nwere n'ime ya, anyị kwesịrị inwe nkwuwa okwu, obi ike na ntụkwasị obi, wee nwee mbanye n'efu, inwe ike ịgwa Chineke okwu na nnwere onwe na na-enweghị ụjọ. Ugbu a, nke a bụ Pọl, onye si na abụ m onye isi ndị mmehie, ma ọ na-ekwukwa n'ime Kraịst, n'ihi na anyị ma onye anyị bụ n'ime ya. Anyị nwere ike inwe nkwuwa okwu na mbanye ruo n'oche eze Chineke, iji nkwuwa okwu baa n'oche eze ma jụọ Chineke ihe ndị na-adịghị mma na ndụ anyị nke na-ekwesịghịrị anyị, ma ọ bụ nke anyị na-ekwesịghị inwe, mana anyị nwere ike ịjụ ya n'ihi na ọ dị mma. O nwere ike ụfọdụ n'ime unu anaghị ajụ n'ozuzu oke, ma gwa ha na ịhụghị ya n'anya. O nwere ike ọtụtụ n'ime unu anaghị ayọ n'ozuzu oke. Ịma, afọ ole na ole gara aga, enwere m ụdị mkpali a n'ime, ma ama m na mmụọ nsọ na-akpalikwa anyị. Amen. Ajụla ha. Ọ bụrụ mkpali nke anụ arụ, jụ ya, mana ọ bụrụ mkpali nke mmụọ nsọ, kwee ka ọ pụta ìhè ma bulite. Ma dịka m na-ekpe ekpere otu ụbọchị, enwere m mkpali a ikpe ekpere ka Chineke kwe m ka m kụzie okwu Chineke nye mmadụ ọbụla nke nọ n'ụwa. Ugbu a, cherekwe. Uche m asị, nke a bụ iwe ara, onwe onye ga-emeli nke ahụ. Ma ekwensu asị m, ma onye ka ị chere na ị bụ? Onye iro achọghị ka ị na-ekpe ekpere nkwuwa okwu. Ị kwesịrị ị na-ekpe ekpere ihe buru ibu nke na-edoghị gị anya ma Chineke ọ ga-azakwa ya. Ma echere m otu a ka m ji chee n'ụbọchị ahụ, Chineke, achọrọ m ịkụzi okwu a nye mmadụ niile bi n'ụwa. Ọ dị mma, anyị enwetachabeghị ha, mana anyị enwetala ọtụtụ. Atụgharịala ihe omume anyị ruo 83 asụsụ dị 85 ugbu a, nke a tụgharịrịla. Amaghị m otu ọnwụ n'ụwa a Chineke jiri mee ya. Nke a bụ ihe m na-eme, ya wee nye anyị ndị a niile dị egwu, ndị na-eme ka ihe ndị a na-eme, na ndị otu anyị niile ndị a dị egwu nọ n'ije ozi anyị gburugburu ụwa niile, na ndị ije ozi ndị ọzọ ndị soro anyị na-arụ ya, na-atụgharị ihe ndị a niile, na-eme ihe ndị a niile ka ha na-eme. Ọ dị mkpa ka ndị mmadụ na-anụ okwu Chineke n'asụsụ nke ha. Ọ bụrụgodị na asụsụ oyibo bụ asụsụ nke abụọ nye ha, ha chọrọ ya n'asụsụ nke ha, n'ihi na ha ga-anọrọ wee nara ya. Otu ahụ, anyị nọ na ihe nzisa ozi niile n'etiti ọwụwa anyanwụ, Afrịka, India, Eshia, Mongolia. M na-agwa gị ebe ndị m nwere ike, amaghị m etu m si aga ya. Okwu a na-arụ ọrụ na ndụ ndị mmadụ n'agbanyeghị asụsụ nke ha na-asụ ma ọ bụ omenala nke ha nwe. Jizọs a dị onye ọbụla mkpa. Ya mere, site n'ịntanetị, site na ihe nyocha, site na ihe onyonyo, site na redio, site n'akwụkwọ ndị ebiri ebi, site n'akwụkwọ ederede, ozi ọma dị n'obi ụtọ ruo ụwa niile ugbu a. Ma abụghị m onye iberibe iche na ha na-ele m ụbọchị niile. Nke a abụghị ime nganga, mana aga m ka m gwa gị otu ihe. Ọ ga-akara m mma ikpe ekpere buru ibu ma nweta akụkụ ya, karịa ikpe obere ekpere ma nwetacha ya. Bịanụ. Ya mere, ana m ama gị aka n'ihu, ịma na oru uru gị. Nke a bụ ihe mbụ ị ga-enweta iji gaa n'ihu Chineke.
ịma na o ruru gị ihe m na-ejike ịjụ gị erukwara m. O kwesịrị m ma ejighị m aha m na-abịa, eji m aha Jizọs na-abịa. Amaara m na emeela m ihe ọjọọ buru ibu, ịgbagharakwala m, ichefukwalanụ ha. Agaghị dị m esogbu onwe m ikwu maka ndụ m nke gara aga. Ị na-anụ? Agwazila Chineke okwu banyere ihe o chefurula kamgbe oge gara aga. Ị kwesịghị na-agwa Chineke okwu banyere ndụ gị gara aga. Ị kwesịrị ikwu maka ọbịanihu gị. Otu anyị si ebido na ndụ anyị adịghị mkpa karịa otu anyị si akwụsị. Ma enwere m mbido ọjọọ, mana ekpebiela m inwe nkwụsị dị mma. Kedu maka gị? Ugbu a gee ntị, ị yọbeghị, ọ bụ ihe mere i jiri nwetabeghị. Chineke a na-ewere gị iwe na ị na-ayọ. Ihe kacha njọ nwere ike ime bụ ịyọ ihe ị na-ekwesịghị inweta, ị gaghị enweta ya. Amen. Anaghị m agwa gị ka ịyọwa ya ihe ndị anụ arụ na-abaghị uru, ma bido yọwa Chineke ka o ji gị kwara ngwa ọrụ. Jiri m kwara ngwa ọrụ Chineke, jiri m kwara ngwa ọrụ inyere mmadụ aka. Hibru 4 amaokwu nke 15. Akwụkwọ nsọ dị egwu. Anyị nwere onye isi nchụaja. Anyị enweghị onye isi nchụaja nke na-adịghị enwe ike ịghọta ma ọ bụ mee ebere, ma soro anyị na-eche ihe banyere adịghị ike anyị na ihe ndị dagidere anyị na mkpagbu anyị na mmebọ nke ọnwụnwa. Ma onye ahụ nke a nwara na site n'akụkụ niile, ma o mehieghị. Ihe ọbụla nke ị na-agabiga, ihe ọbụla nke ọnwụnwa gị bụ, Jizọs na-aghọta ya, n'ihi na a nwakwara ya onwe ya, ma o mehieghị. Nke ahụ ọ tọghị ụtọ. Mmadụ ole n'ime unu ka ọ bụ? Eche m ụmụ nwaanyị na-emekarị nke a. Ọ dị gị ka ị nwee mmetụta na o nwere onye ga-akpọta gị, nke ga-aghọta gị. Ịma, n'ikpeazụ agwara m Dev, ọ bụrụgodị na ị na-aghọta, tụọ asị gwa m na ị na-aghọta. Ya mere ugbu a, otu n'ime ihe ndị ọ na-eme bụ aghọtara m. Ana m ama eme ka ọ na-enye m obi ụtọ. Amen. Ma Jizọs na-aghọta. Ma ahụrụ m nke a n'anya banyere ya. N'agbanyeghị ihe m na-agabiga n'ụbọchị ndị kachasị ike na ndụ m, ọ na-aghọta. Ọ ghọtara gị. Amen. Amaokwu 16 sị, mgbe ahụ ka anyị bịa n'ihu ocheeze Chineke na-enweghị ụjọ na inwe ntụkwasị obi na nkwuwa okwu. Ocheeze Chineke bụ iru ọma nke na-eru uru ndị mmehie niile, ka anyị wee nata obi ebere Chineke nye ọdịda anyị niile, ka anyị nwee ike ịnata amara inye aka na mkpa niile n'oge ọbụla dị mma. Enyemaka dabara adaba, enyemaka n'oge kwesịrị, nke na-abịa mgbe anyị chọrọ ya. Mgbe ị na-akpaghị agwa ọma, esile n'ebe Jizọs nọ gbalaga, gbakwute ya. Ị gaghị ezonarị Chineke, ma kwere ya ma ọ bụ mba. Ọ dị ukwuu, na-enyekwara ndị na-ekwesịrị inyere aka. Mana ị nweghị, n'ihi na ị yọbeghị. Ya mere bido yọba. Mụta otu esi ekpebi ụzọ gị n'ụbọchị. Ekperele naanị onwe gị kama kpekwara ndị ọzọ. Onye ezi omume nwere nkwuwa okwu dị ka agụ. Nke a masịrị m. Ugbu a, mpako bụ ihe dị njọ nke ukwuu, ma a na-akọwa ya na ọ bụ ibuli onwe gị elu n'echiche dị elu. Ọ bụ itinye onwe gị na nganga na ịtụkwasị onwe gị obi na ịfụli elu na ihe nke aka gị. Ama m na ị lere anya mata ugboro ole ejiri onwe kwuo okwu na nkọwa onwe. Akwụkwọ nsọ sị na ọ bụrụ na anyị ga-eso Kraịst, anyị ga-eburu obe anyị wee soro ya, chefuo onwe anyị. Nke a bụ obe nke anyị kwesịrị ibu, iwepụ onwe anyị n'uche anyị, buru Kraịst n'uche, ka o si n'ime anyị gaa njem. Anyị nwụrụ n'ebe onwe dị, ma na-adịrị ya ndụ. Amen. Mpako na ime ọnụ na-agakọta ọnụ. Onye mpako na-ekwukarị ihe banyere ya onwe ya. Ma mụ onwe m achọghị m nnọọ inwe onye jupụtara na mpako ka ọ bụrụ ezi enyi m.
mgbe m zutere mmadụ naanị ihe ọ na-ekwu bụ ikwu banyere onwe ya, ihe niile nke ha mezuru, ihe niile banyere onwe ha mgbe niile onwe ha. Adị m n'ọka ezie, nke a abụghị ihe m na-achọ ikwu oge niile. Ọ kọwara ime ọnụ dịka mmadụ ikwu ihe ọ na-abụghị. Ọ bụ ihe o kwuru, ime ka ihe ị na-abụghị. Ị na-aghọ aghụghọ igosi onwe gị dịka ihe ị na-abụghị. Ime ọnụ bụ nnọọ ogbi, n'ihi na ihe ọbụla dị mma nke anyị nwere ike ime, ọ bụ naanị n'ihi na Kraịst sitere na anyị na-eme ya. Amen. Ị na-aghọ aghụghọ na-eme ka ị bụ ihe ị na-abụghị, nke iche ihe dị elu na-ebute, na-eche na ịma mgbe ị na-amaghị. Ngwa ka m gwa gị ihe mma. Ngwa ka m gwa gị ihe mma. Ama m. Ngwa ka m gwa gị ihe mma. Ịma onweghị ihe anyị ma ruo mgbe anyị matara na onweghị ihe anyị ma. Ahụrụ m ihe onye ozi Pọl kwuru n'anya. Ekpebiela m ịghara ịma ihe ọbụla n'etiti unu na-abụghị Kraịst na n'ọnwụ ọ nwụrụ n'elu obe. Chineke chọrọ ka anyị nwee amamihe, mana anyị ekwesịghị na-agagharị ịgwa ụwa niile ihe anyị ma, na-eche na o nwere ihe anyị bụ mgbe na-enweghị ihe anyị bụ. Okwu ndị ọzọ na-afụ ụfụ, nganga ịnara otuto. Anyị nwere ike ikwusa onye ọbụla nke nwere mpako n'ụzọ na-ezighị ezi jupụtara n'onwe ha. Ugbu a enwere m kwuwa okwu banyere ụmụ m, mana ịgwa gị eziokwu, ọrụ a na-arụ na mmezu ije ozi a na-enye m kwuwa okwu. Mana ana m echetara onwe m n'ụbọchị niile sị, nke a bụ Chineke na ọ bụghị m. Abụghị m onye nzuzu iche na enwere m ike n'ụzọ ọbụla nwere isi iwezuga nke a. Ma enwere m obi ekele na ị bịara ebe a n'abalị a, ma ekwenyere m na Chineke kpọtara gị. Amen. Ma ana m ekele Chineke mgbe niile enwere ndị mmadụ nọ n'oche, n'ihi na o nwere ụbọchị ndị na-enweghị ndị na-abịa. Maka m gwa gị otu ihe, ụbọchị ndị ahụ dịrị anyị niile mma, ma ọ dị mma anyị niile ịgabiga afọ ndị dị obere ma anyị enwetaghị ihe anyị chọrọ, n'ihi na ọ na-enye aka inwe obi ekele nye ihe anyị nwere. Mgbe Chineke mepere windo nke eluigwe, bido na-awụpụ ngọzi ndị ahụ. Mmehie nke ekwensu mere bụ mmehie nke mpako. Emeburu ya mmụọ ozi ga na-abụ abụ, ahụ ya bụ ihe egwu, ma ọ bụbu ihe ekere eke, ihe dị ụtọ, dị ịtụnanya, makwa mma. Na Aịzaya isi 14 malite na amaokwu nke 12, echetara ya ọdịda nke ekwensu. Olee otu isi si n'eluigwe daa, onye mweta ihe, anyanwụ ụtụtụ na nwa nke ụtụtụ? Olee otu esi kwatuo gị n'ala, gị onye mere ka ike gwụ ụwa niile wee wetuo ha n'ala, onye eze nkwuhie nke ekwensu nke Babilọn? I kwuru n'obi gị, mana achọrọ m ka ị mata ugboro ole okwu a bụ aga m nọ na ya. Aga m arịgoro n'eluigwe, aga m ewu oche eze m n'elu kpakpando nke Chineke. Aga m anọ n'elu ugwu nke mgbakọ dị n'elu ugwu. Aga m arịgo n'elu elu nke urukpuru. Aga m eme onwe m dịka onye ahụ kachasị elu. Ma nke a bụ ihe Chineke zara: a ga-ewedata gị n'ala mmụọ. Ya mere, mgbe anyị na-ebuli onwe anyị elu, Chineke nwere ike iwetu anyị ala. Ọ na-agwa anyị ka anyị wetuo onwe anyị n'okpuru aka ya dị ike. Mana ọ bụrụ na anyị emeghị ihe, ọ ga-emere anyị ya. Ma nke a so n'otu n'ime ihe ndị na-akacha ụfụ nke anyị nwere ike ịgabiga n'echiche. Ọ bụ ijupụta n'onwe anyị, mee ka Chineke bịa gosi anyị na onweghị ihe anyị bụ ma ewezuga ya. Ugbu a, ụbọchị anyị taa jupụtara na aga m. Ọtụtụ mmadụ chere na Chineke adịghị ha mkpa. Nke a na-ewute m nke ukwuu, n'ihi na Chineke dị mma. Ọ dị nnọọ ezigbo ịtụnanya na egwu. Amaghị m nnọọ ihe ga-eme ka mmadụ ghara ịchọ inwe mmekọrịta ya na Chineke a dị mma otu a. Nwanne, n'eziokwu, amaghị m otu ọ dị, ma aghọtaghị m ya. N'ihi na mgbe gị na Chineke nwere mmekọrịta, ọ bụghị okpukpere, ọ bụ inwe mmekọrịta gị na Chineke. Ma echere m n'ikwu eziokwu na ihe ọjọọ ndị mmadụ hụrụ na n'okpukpere bụ akụkụ ihe mere na ọtụtụ mmadụ achọghị ha na Chineke inwe mmekọrịta. Jizọs anwụghị ka anyị nwee okpukpere,
ya mere enwere m ike inwe okpukpere. Ejila na ịbụ onye Katọlik ma ọ bụ Lutheran ma ọ bụ Baptist ma ọ Methodist ma ọ Pentikọstal eme ọnụ. Biko ewekwala iwe, mana Chineke anaghị achọpụta nke ahụ. Amen. Ị kwenyere na Jizọs na ọ nwụrụ ọnwụ n'ihi mmehie gị, na o si n'ọnwụ bilie, na ọ kwụrụ ụgwọ mmehie gị, na site na ya na ị ga-enwe ndụ ọhụụ? Ị kwenyere na Chineke dị mma? Ị ma na echere m o nwere ndị na-ekwenyeghị nke ahụ. Ebe okwu ya gwụrụ bụ na ọ na-atụ m n'anya mgbe ụfọdụ agụọla m banyere ihe ndị a, ọ na-atụ m n'anya ndị si na ha bụ ndị na-ekweghị na Chineke dị. Ọ bụrụ na ha chere na ha ga-aga n'iru na-eme ihe ha na-eme, ma ha na Chineke nwetụkwa mmekọrịta, na ha ga-eketa oke nkwa nke ịga eluigwe, onye ma mmadụ ole n'ime ha ga-echegharị tupu mgbe ahụ eruo? Lee ihe na-eme ka ndị mmadụ ghara ị na-achọ ka ha na Chineke nwee mmekọrịta bụ na ha chọrọ ime ihe ndị a nke ziri ezi dị ka okwu Chineke kwuru ya, ma ha niile na-emebi ha ma na-emebisi ha. Anyị kwesịrị ikpe ekpere ka ndị mmadụ nọ n'ụwa taa ma mee ka ịkụta mkpụrụ obi bawanye, ka anyị nwee ike ịga n'ụwa niile na-enwusa dị ka ihe na-enwu enwu, nye ndị mmadụ ịma atụ ihe ha chọrọ, ma gosi ha ihe mmekọrịta nke gị na Jizọs dị ka ya. Amen. Nganga bute ụzọ, ọdịda esowe ya. Mmụọ nke mfuli elu bute ụzọ, ọdịda esowe ya. O nwere otu akụkọ dị ịtụnanya na Daniel isi 4 n'akwụkwọ Daniel. O nwere ike ịma ya ma ọ bụ na ịmaghị ya. Achọrọ m ịgba gị ume ka ị gụọ isi nke 4 niile, ma emesịa ị nwere ike ji ya mere ọmụmụ akwụkwọ nsọ n'izu na-abịa abịa. Mana enwere m ike ịkọtụrụ gị banyere ya, mana ị ga-emecha gụọ ya wee mụta ihe nke Chineke chọrọ ka anyị mụta n'ime ya na mgbede a. Nebukadneza amaokwu nke 1, Daniel 4 amaokwu nke 1. Nebukadneza eze nke ndị mmadụ, obodo na asụsụ dị iche iche nke nọ n'elu ụwa, ka udo mụbara gị. Ugbu a chọrọ m ka ị gee ntị karịchaa na ihe nke o kwuru na amaokwu 3 na-abịa abịa. Ọ dị m nnọọ mma ka m gosi ihe ịrịba ama na ihe dị egwu nke Chineke kachasị elu gosirila n'ebe m nọ. Otu ihe ịrịba ama ya si dị elu, na otu ọla ebube ya si dị ukwuu. Alaeze ya bụ alaeze na-adịgide, ma ịchị isi ya sitere n'ọgbọ ruo n'ọgbọ. Ka Chineke, mụ onwe m bụ Nebukadneza nọ na-ezu ike n'ụlọ m, ma ana m aga n'iru n'oche eze m, ma dịka ọ na-enwe omume ziri ezi wee na-enye Chineke otuto niile na ihe niile dị mma nke na-eme n'ime ndụ ya. Ma anyị kwesịrị ị na-ekwupụta nke ahụ n'ụbọchị niile. Chineke, ama m na o nweghị ihe m bụ ma ewezụga gị. Enwere m obi ekele banyere ihe niile nke ị mere na m. Ewereghị m ya dịka ihe egwuregwu. Ugbu a lee ihe m ga-ekwu, achọghị m ka nke a funarị gị. Ụzọ kacha elu nke anyị nwere ike isi gosi na anyị nwere ezi obi ekele ihe ndị dị mma nke Chineke merela anyị bụ ịga bụrụ ngọzi nye onye ọzọ. Ekwela ka ekele gị bụrụ naanị okwu na-enweghị ihe dị n'ime ya, ma were omume soo ya. Chineke, ị dịrị m mma na-enweghị ihe ọ bụla m mere gị, mana achọrọ m ịchọtakwa onye na-ekwesịghị ka e mere ya ebere wee mere ya ebere, naanị iji gosi ha otu isi dị mma. Ana m agwa gị, ọ bụrụ na onye oyiri Kraịst ọ bụla ga-abanye n'ime ụwa gaa mee otu a, ọ gaghị ete aka anyị niile ala ụlọ. Ka m jụọ gị ajụjụ, mmadụ o mejọọla gị, gị ka nọrọkwa na-enweghị mgbaghara? Ịma ihe anyị kwesịrị ime bụ iwetu onwe anyị ala wee sị, Chineke, ana m agbaghara, n'agbanyeghị na achọghị m ịgbaghara ma ọ bụ na ha ekwesịghị ka agbaghara ha. Achọrọ m irubere gị isi. Ịma ọ bụ nganga na-ebutere anyị ị na-ele ihe ndị mmadụ na-eme anyị, ma chefuo na mgbe ụfọdụ anyị na-emejọkwa ndị ọzọ. Mana ọ dị m ụtọ na Chineke na-agbaghara anyị maka anyị mere ndị ọzọ otu ihe ahụ. Ịma, ekwenyere m na mkpụrụ nke mmụọ nsọ bụ ihe dị oke mkpa. Mgbe mmụọ nsọ batara n'ime ndụ anyị, ọ na-achọ ka anyị kwere ya ka o soro anyị rụọ ọrụ n'ime anyị wee wulite mkpụrụ ahụ n'ime anyị: ịhụnanya, ọṅụ, udo, ndidi, ịdị mma na ihe ndị ọzọ.
ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.